Myiri, ndịka, ọdịka pụtara simile na bekee. Eji okwu dịka, which is like, or ka, which is as, egosi myiri maọbụ ndịka. Ị nwere ike na-eme ahịrịokwu a mana ị maghị ihe ọ bụ. Mgbe ị ga-asị, "Hei, ihe nke a na-atọ ka mmanụ aṅụ," maọbụ ị sị, "Hei, nwata nke a mara mma ka anyanwụ ụtụtụ," ọ ị sị, "Ha, ọ nụrụ ọgụ a dịka agụ," maọbụ ị sị, "Ha, onye a na-eme ka nwanyị, onye a na-eme ka nwanyị," ị sị, "Ehe, kịta ka ị mere ka mmadụ." Okwu ndị a niile bụ simile. Ị nwere ike na-eme ha mana ị maghị ihe ọ bụ. Ị marọ na ị na-eme ihe okwu ndị a niile ma ahịrịokwu ndị a dịka simile. Soro m ka anyị leba anya na ndị ọzọ. Ka emesịa.